Igbo niile kwesịrị ịmụrụ anya. Akwụnere ihe m na-agwa gị. Onye ọbụla bụ onye Igbo, anybody that is from Igbo land kwesịrị open eyes very wide open. Because if you are from Igbo land and you are still sleeping, woo, they go carry you past your papa house. Look at the edifice everywhere. So because I got to handle work, I got my guy on the tiger, you on the when you kept off now. Because how long are we going to continue to eat from hand to hand? Oh, question. I need to. I am making. I know. If you walk, you eat. People are not supposed to be suffering. So if we go there, we're going to tell them this is how it is. This is what we want. As you can see, on the way, we only suffer. And mostly our tribe is suffering. Too much! But we didn't regard it. I ain't not have for one for me, I didn't no ma. And I put another. For where those that are suffering are poor masses. Poor masses, poor masses. If everybody will come out, join hands together, we will liquidate all the evil. Yes! There's no point. There's no need to keep him quiet. We must continue because we're already there. Everywhere is shaking. But this must be peace. Igbo land must experience peace. The blood of Jesus. I'm very stupid. I'm very foolish. Yeah. Our people need to be awake because as some are still sleeping. Now that we have come here, we look at beautiful edifices. Look at beautiful houses built by Igbo brothers. It's not supposed to be so. So we have to, what? Uwaezuoke. Chineke na me. Owo ma agbara ka na God me and follow abi na human. I can't waste my talk. Where Uwaezuoke go? Wow. Uwaezuoke. Ufekunu ni mapam. Uwaezuoke, how are you? I'm fine. Good afternoon. Your name, please. Can I know your name? My name is Angelica. Angelica. Yes. That's it. You're fine. Thank you. I know. Are you live with did you live with your parents? Yes, I do. Here is in Sokabi. Yes. I've been in Benue. Yes. We are from Lagos down here. And we are from village down here. I just saw you when you passed. I just look at you. I say, you okay? Can you come and visit me where we come? No. I don't do that. Why? What do you actually want to know? Can you tell me? No, I need to buy an apple. Just like I didn't know the key. I don't do that type of thing. why now? Don't you like me? I'm not of age. I'm still a kid. I don't do that. You're a kid. But I like you much. I like you so much. So much like. No, my parents. I live with my parents, and I don't do that type of thing. I'm a well-trained girl, so. How old are you now? She is 1 million years old. On your age recorder.
She is 1 million years old. I pity you. I'm ashamed of you. So now, where we just quite we carry better talk from out. Piam, ili hapala nogu. One be piam ifepula. Look at small girl you are talking to. You are asking her how old is she? Is she your mate? Is she not old enough to be your grandchild? Ngwa, get out of this place. Out. Come on, Singapore. Stupid girl. Anything that stops you, you will stop. Choiceless human being. Shameless girl that. What did concern you on this? It concern me. What did concern you on this, man? It concern me. Because I already agree what I told her. She already agree what I told her. Here again, me bolam. Quite no. ALAIGBO got them. I took I measure Bodani. I should have been in a dimma. When you could them one yenta dimma, big go chop, small go chop. Now we are still discussing. We're still having a conversation together. Urube the 2 seconds so quite no. I'm still showing you a beautiful edifice that was erected by our brothers. Piam, King Hotel. 14-13 years. A red cap chief. I saw maybe ALAIGBO. I need to come on to try maybe here. My window she, Monday kidnapper. I want the red cap and kind of met Nasal and saw the too much. Unless on can go on name. Unless on can go on name. So go on your name. Iya bido kwa ni bobo. Ele go bobo kita go bido. Go bido kenaka. Go bido mba. Go bido na ka zikiwe. Mba zikiwe na awolo hana na ndo to ejere jero obodo yibo. Ka amara otu aye sije maka na ntira dem. Azikiwe we se ababa ka onka kwanya kuchi. Ebe agbara ha tii na n'ụkwa. Agbara ha tii na jerican. Osa ababa ka enwucha kwa ikuchi ka ababa ka nwocho ogewe iko oge. Ona agbara tii na anwu. Oro ego Nigeria ka na amazu. Anwugide ego Nigeria ka ibo. Na mbuko bidoro. Oruze na kebe isi kempo ije. Kedu ihe abodi mmata orum. Onwere ike kita izogide ihe anyị azọ ihe anyị tara afụfụ wee bịa obodo a. Anyị azogide asị ALAIGBO adibo mma. ALAIGBO dizie mma ewepụ mụ na gị n'akụkụ. Inwetezi mụ na gị n'ọnụ gota. Gị na-ene mụ na gị ebe anyị nọ n'ọnụ gota na-atagbu onwe anyị na. Ọka ma mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ ọnwụ ma. Mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ. Anyị na-azọtakwa obodo tara afụ. Aga m azọta obodo atara afụ. What of even afụfụ ọ na-agba ịzọta wọdị ya ka ụmụ anyị na ụmụ nwanyị let them grow up and then experience. Ebe ka ndị anọ mgbe ahụ. Where would I there by that time? Where wouldn't you have there? Where wouldn't you have there? So where would I there by that time? You claim right. I don't come like it. I don't like I don't take a shameful. You carry chicken pox for body come. And you got bag of pimple. Then you go to all the cassette with a band man pimple. Keep your pussy over the way. Children do cookie. It's all the guy with a band. Okay, we go to. Jiri go there now about pushing them mother we minute to pick about pushing them mother Danya trompari a trompari e ma nwanya na nna na abuka ida ada ma mbo kporo nne yi iwo mpari nyere onwe osa pa sinandi nwa anwu botaba iwo mpari nyere onwe you disgrace yourself and to red cap chiefs. You are not supposed to be given this red cap in Igbo land. The red cap signifies dignity, purity and the tranquility. On the question them here wo menala money here won sala. Owu ti onya wala hore bige yobo onya wala hore bige man na na he mesala man na ebushi mmadu na abonshi na I dey sure that nda wunde na maru di chichi ewuro bige ALAIGBO na agbazi ota na agbota ana acho kai ga chi abaso mewo menala kai mewo menala but chefuze that there is a place we supposed to start it omenala wo hom be do wala asege bebe nka me nkozo omenala aye wo onya wala okpuru edo na ekweshi di tiga aka ni hojo onya wala kpu okpuru edo kwesiri na ekwesi kedu ihe ọjọọ mere kịta ihe ọjọọ mere wo ni furu nwata ka ede nwa onya de goma child abuse so how onya child abuse don't be surprised na nwa amu na ofu nwa o se amo o karịrị goma don't be surprised na nwa amu go ofu nwa efu ihe ogwara gị gịnị ka ọ gwara m ị nọ ihe nwa ha okwu gịnị ka okwu ogwara gị ihe na-emedego you still open mouth na ja ha oshishi dịkwa ajụtụ onwe ka onye ọbụla mụrụkwa anya onye ọbụla kpachara anya ihe anyị gbara n'ụzọ na ihe anyị gbara n'elu wee bịa obodo a iwe na-eme na mma anụ otu izu ụka na-abụ na mma anụ ya nọcha anya onwe onye gbara mpịmpụ onwe onye kọrọ m ọkọ n'azụ ọrụ mmadụ ka m bụ abụrụ osisi ị ga-anọcha izu ụka ị ga-anọcha n'obodo n'ụla maka eburu elepatitis n'ụkọla gị gbọmọ onye ga-agbago